Onye ọbụla na-ebe a ma na ihe bịara bụ n'ebe ntị ọ dị ya enyi nwa mma n'ihi ya anyị ga na anyị akọtụbe gị anụma n'afọ onye nwe Jesu Kristi which is JSS ka anyị na-enye ka anyị na-akọ ọtụ ya Chineke ibe otu n'isi ahụ baby hello hello No, baby. Girl.